Ọhaneze ekene m unu n'anya unu afọ ife onyonyo dị ebe a. Ihe a bụ ozu nwanne anyị nwoke a na-akpọ obi adada na China. Unu n'anya unu afụ na ozu ya anatalugo Nigeria. Ọnwụ nwanne anyị nwoke a bụ ihe na-ewute onye ọwụna. Ọnwụ nwanne anyị nwoke a na-agba anya mmiri maka na onye gwọ nwanne anyị nwoke a na meshina o ji ego nwere ike ibutere ya ọnwụ. Nwanne anyị nwoke a nwere ike ọmankwe. Onye gwa ya na ife a na-anya anya nwere ike ibutere ya ọnwụ n'ụwa a, o nwere ike ọmankwe maka na ụdị asidenti nwanne anyị nwoke a nwere na China dazi ọ dị egwu. O nwere ihe wụ na asidenti ekpokọtara mmadụ ekpokọta n'ana, ya bụ ife na-agba anya mmiri maka na onye kwadogolo ịna ụnọ ga mepe ụnọ ọrụrụ ọfụrụ, ọ wụrụzie n'ọnwụ ka a na-ebunata ya. Ya bụ ife gwuru ike, ya bụ ife na-agba anya mmiri. Ihe awụ ndụmọdụ na-enyekwa ndị onye ọwụna na-anya ife dazi onye ọwụna nwere ife a na-anya anya, biko nụ ị na-anya ji nwayọọ n'anya. Ị na-anya iji nwayọọ n'anya na ndụ a adụghị ebụa maka na eletrik bike bụ ihe butere nwoke ma ọnwụ. Eletrik bike butere onye ọnwụ maka na eletrik bike a ịrụfụrụ ọ na-agba ajọ ọsọ. Eletrik bike a ụnụfụrụ na-agba ajọ ọsọ. Onye na-anya ya eji nwayọọ, onye na-anya ya eji nwayọọ, ma onye nwere moto ma onye nwere motosaịkụlụ, onye na-agba ya eji nwayọọ maka na ka ụwa si aga nke ikpeazụ a anaghị m ahụzi ibe mmụọ wa si akpọ nnu na-ahọta. Na-anya efu na nwanne anyị nwoke anabago. Nwanne anyị nwoke anabago. Onye hapụrụ ụlọ ka ọ gachụọ ihe abọ ya eri. Onye hapụrụ ụlọ ka o jee tụta ego nyere ndị nọ n'ụlọ aka. Ụnụ afụgo na ebunata ya n'ozu. Ụnụ afụgo na ebunata ya n'ozu. Ya bụ ihe na-ewute mmụọ wa si akpọ nnu maka na oge nnụrụ n'uzu a dete mgbakara m isi. Oge nnụrụ n'uzu a dete m wutere nrie nne. Nsibụ obi adada onye ọwụna na-anụ maka ya. Obi adada onye ọwụna na-anụ maka ya. Ọ wụrụ ka obi adada si wee na mmụọ. Ọ wụrụ meshin eletrik bike o ji ego ya wee go ife butere ya ọnwụ. Ya bụ ife butere m nwawa si akpọ nnu rie nne. Ya bụ ihe wutere nrie nne. Gụọwa onye ka nọ ndụ mara ka isi ebe onwe gị, mezie onwe gị, na-enetekwa onwe gị anya maka na hayasin ndị nọ ndụ nwere ike imere gị bụ igo ezigbo akpati, yigo ezigbo akwa. Ọ gwụkwara ihe nwere ike imere gị. Gụọ nwa onye nọ ndụ na-eri ego gị. Ife ọwụna gorogo rie, akwa ọwụna gorogo go yie once na iji the money maka na ndụ adụghị ebụa ka m na-agbakwa gị. Ndụ adụghị ebụa ka mụ awa si akpọ nnu na-agwa gị. Ekenekwa m ụnụ.